Eke ọmanụ ụmụ ọdịnala Igbo asị m ka chi tata bụ eke ketara anyị ihe ọma. Asị m na anyị ga-adị ka echi n'echi adị agwụ agwụ. Asị m onye chụwa anyị ya daa. Asị m na kakaka ya ma anyị jijiji ya ma anyị. Asị m na aka na-atụ nzu aka ọ na-amarụ nzu ama amarata unyi. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụrụ anyị ome. Asị m na anyị ga-azụ ka afịa na ya ma ana ka afịa. Achụ m onye chụwa anyị ya daa. Onye ọbụla sị na akwụ anyị amacha mpama ya aba na nke onye fly lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ga-anwụ. Asị m ọfọ chụwa ndị ajọ mmadụ anatigbo ndị ilo. Asị m onye sị na ife anyị na-eme ama enwe isi were isi onye anwa tinye ka o nwee isi. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mee na be anyị. Ise ana m agọkwa ọfọ kwa ụbọchị n'isi ndị enyi m niile. Ndị niile bịa kụọ mba na temple Ugochi tubelu na temple. Ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche. Ndị bịa gbuo anụ dị iche iche na temple. Ndị na-elota na-agọ ọfọ for 21 days nsị ka a na-agọ. Na-eche ihu na east. A sị n'obi niile unu niile ji agụ ya bụ ọfọ na ọ ga-abịa na mmezu. Ịga ọfọ for 21 days ụbọchị m akọwa meaning of 21 days. 21 days bụrụ ụbọchị ihe ndị Igbo na-emebu. So ọ bụrụ ihe si n'aka ndị ụka ọbịa. Ịghọtara ya? Ka mmadụ ofu atụ ihe ọdịnala Igbo kọọ ọdịnala Igbo a na-emebu 21 days. Example, ka m were anyị nwa my clan na-echi ọzọ Eze-Ana. Before echie gị ọzọ, ị ga-anọ n'ihe a na-akpọ akwụ ọzọ. Kepụtara na ị ga-anọ n'ime ụlọ for 21 days. 21 days imeri ihe ọ na nwaanyị siri. Memetụkwu nwaanyị aka. Ọnya bụ final stage ị ga-anọ n'ọkwa gracia na ọbụrụ ndị ụka. Yes, ọ n'ọnọdụ ị ga-anọ sịa wee chizie gị ọzọ. Nọọ maka anyị nwa na-echi ọzọ Eze-Ana, adị m ekwu maka ndị na-echi ụmụ obere ọzọ. So ka ịghọta na ọdịnala webụ 21 days maka ịkwụ 21 days ụfọdụ eche na ọ n'aka ndị ụka ihe na-eme kọ ọdịnala. Bọsị mma akọwa why is 21 na-abịa. So yes, na-agwụkwazi ọfọ n'isi ndị enyi m ndị na-ahụ ha na-eche onyonyo anyị ha tụsarịa ndị ọzọ ka ife ọma ha nụrụ wee fụkwa n'anya, ka ndị ọzọ nụkwa wee fụ n'anya. Ịghọtara ya? Abụ m nnukwu onye nchụaja na Ugochi tubelu na temple nke dị na Oraifite. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche kọọ ọdịnala ọhịa anyị na-eme. I'm a spiritual mentor to so many people. Then bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ka e restore back ọdịnala Igbo. Ka m gwa ihe na-eme. Anyị nwere agba afa notice dị na enwere a lot of cold ones nowadays. Ụfọdụ bụ ndị a na-akpọchiga back. Ụfọdụ I can tell you that some of our ancestors are returning back. Na-join the forces na-akpọ ụmụ Igbo ka ha chigatawa azụ. Ihe nchọrọ ịbịa taa bụ nkwọ bụ ihe ị kwesịrị ịma. Ihe nchọrọ ịkwụwa maka ya wụ family liberation. Ọtụtụ ezinụlọ emego ọtọnọ dị iche iche. Ọ bụrụ ọsọ ọtọnọ ndị nna metalụ maọbụ ndị nne metalụ, mana ọ bụrụ I can tell you categorically that na this generation emego ọpụ na ọtọnọ karịa nke ndị gboo mere. Enwe ihe a na-akpọ laws of reciprocal action. Agwara m unu na-enwe spiritual connection centers ebe a na-store the goodies and spiritual connection center for bad. So to justify what is written in Galatians chapter 6 verse 7, now whatever you sow is what you will reap.
akwụkwọ ndị ụka ọbịa na-agba ochie wee kwukwa not on that quotation now ọ sị na ya Chukwu okike wee na-asị na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna wee neta generation ha nka anọ, the fourth generation. So gị nwa onye nne, gị onye nna, gị onwe okorobịa na nwa agbọghọbịa nọ kịta, do you know that mpụ na ụtọ na oyi na-eme kịta na a ga-eji ewe neta generation gị unborn to the fourth generation? Do you know? Ị ma na ọ bụrụ na ị chọrọ great future to belong to the great ancestors, worthy ancestors, you must live a worthy life, worthy of emulation. Do you get? A na-eji ajọ omume nke ndị bụ nna neta. O nwere ọtụtụ ndị ngwuru na-ata afọ taa maka ọtọnọ nke ndị nna nna ha metalụ, na-abụ alụ emetara na ngwuru. Ụfọdụ bụ ngwuru ebe egburu mmadụ, ụfọdụ bụ ngwuru ebe emegburu nwaanyị bịara ije di, ụfọdụ bụ ngwuru emebiri ọfọ, ụfọdụ bụ ngwuru ebe emebiri ọdụ ọmụmụ, ụfọdụ bụ ngwuru ebe emebiri ihe arịma dị iche iche edebere na ngwuru. Ụfọdụ bụ ndị mebiri ihe ọgbụgba ndụ dị iche iche enwere na ngwuru. Ihe niile abụ ihe ndị gboo ji wee chekwa ngwuru. Ịghọtara ya? Then o wee na-enye nsogbu, o wee na-apịa ọtụtụ ezinụlọ azụ. You know why? Because na a na-ekwu na ọkụkọ tere ụkwụ tere ọnụ na nsị, o were ụkwụ ya na-awụnye. A na-ekwu na ụfọdụ ndị ngwuru wuo ngwuru ebe emebiri ihe se na-amaghị ama nke ndị nnafa, ụmụazị tolite na-emesi ọtọnọ nke karịrị. Yes, gị nwa na-ene m anya ka m na-ekwu okwu, gị nwa na-ene m anya na-eji edina nwunye mmadụ, gị nwa, yes ka m na-ekwu maka ọ bụrụ onye ọzọ isi na ọmụmụ. Gị nwa na-eme ị na-eji edina relative gị, yes some of gị nwa na-ene m anya, yes gị nwa ị na-edina ya cousin, ya nephew, ibu alụ. Ihe mbụ wee bidobere, o nwere ike o bidobere kịta mana ọ kara ebido. Nke bụ eziokwu ka m na-agwa gị maka na ị na-emelụ ana. Ka m gwakọwarụ the law of reciprocal action. A na-ekwu na nna gị mere ọtọnọ ma ọ na ngwurube nna gị wuo ebe ndị nna ha metọrọ ihe. Isi ọnọfụ gị nwere na-agba mbọ ka a ga-esi wee cleanse ya, wee yọọ mgbaala maka mmetọ emetọrọ ihe ọdịnala dị na ngwurube nna gị. Ị na-emewanye alụ n'elu alụ nke fadị nke ị na-emezi kịta karịrị nke ndị nna nna, maka na nna nna gị aghaghị ị na-ekwu okwu ya emere ihe ndị a imere. Ụfọdụ mmegheri ha megheri bụ na ha agba nsọ erie ha erie kuasịa ha bụrụ ihe ọdịnala dị na ngwuru bụ ihe ndị ụka ọbịa. Mana nke gị ị na-eme mpụ, ị na-edina nwunye nna gị, ị na-akpọrọ nwunye nwanne nwoke gbasara iko, mpụ ka ị na-eme. Ọ mgbe ihe mgbu bido bịawa, ịgbagharị ma chọwa onye ga-enyere gị aka, inwe ga na-ebugharị anointing water, holy oil from one place to the other na-achọ solution. Ịchọgodo na nke akwụkwọ omume, ịchọwa na nke dibịa ọdịnala, mana ị nwere ike ịbazi ihu ịbịara na nke dibịa na-agba ezigbo afa ọmafụ ihe imebiri ihe n'ọgụ ji onwe gị. Yes, ọ na-agba asọkọta eze okwu ekpuru nkata gwa ya okwu, nwere onye ya agwaghị ha nna gwa n'ọmụnwa wee Eze-Ana ga-agwa gị maka na asara m ile ma I don't need to tell you the pure truth. Enwere onye ga-agwa gị ya ma asọghị anya maka ọ bụrụ ngwachiri m ọzọ Eze-Ana mma agwa nke eziokwu. Ịkpọọ m n'okwu okwu ọnwụ na a na-asa anya agbọrọ Eze-Ana maka na mma agwa nke eziokwu na ka m na-ekwupụrụ. Ịghọtara ya? Ihe bụ nsogbu a na-ekwu na ọtụtụ ngwuru metọrọ ihe ọdịnala, mana nke ị na-emesi karịrị. Akwụkwọ wee gwa gị, akwụkwọ ndị ụka ọbịa wee gwakwuo gị na a ga-eji Chukwu okike wee na-ekwu ya n'ọkwa iwu ya ọnya ọdịnala, na a ga-eji ajọ omume nke ndị bụ nna lụta ndị bụ nwa to the fourth generation. Togesi ụlọ ihe mwute emecha m ụbọchị a wee marụ gị atụ so na onwe onye na-akpọ Abụ Solomon, sorry David, na David jere kpọrọ nwunye onye agha ya Uria wee nọ n'elu ụlọ enyi wee fụ na onye na nwunye Uria ka ọ na-asa ahụ
wee sị na nwaanyị nke a maalụ wee sị ndị otu ekere onye jụọ ese kere nwaanyị dị eto dị eto wee sị anụkọ nwunye onye agha ya ọtụrụsụ o wee gba ọnụ nọ n'ihu agha ya sị ha were yuria tinye ihu ọgụ egbuo ya mgbe e gbuziere nwa ya enwuji yuria ojedeje nọ nwunye elu ọkọ mmadụ ka a na-aghọrị mana ọ rịrọ mmụọ amadụgo na ọbara aka na datụ ihe nwunye yuria ọ ji mabụrụ wee mụọrọ ya nwa mụtara ya Abụsọlụ obinigwe wee gwa ya na Abụsọlụ m ga-anwụ na bifo Abụsọlụ ma nwụọ na Abụsọlụ na ihe ahụ o solu na a ga-eme ihe ndị nwunye ihe o mere nwunye mmadụ Abụsọlụ nwa ya wee jee dinye ụmụ ndị nwunye ya Abụsọlụ mechara nwụọ maka na ọ nwụrụ ime ihe ọjọọ Abụsọlụ jere agha na-anata ha ọsụ bịa wee tụnye ya n'isi wee mmadụ n'elu osisi Abụsọlụ wee bụrụ onye nwụrụ anwụ ihe m na-achọwara akọwara ụmụ na ọ bụrụ na isiro n'ihe ọjọọ ị na-eme wee pụta n'ọnya that law of reciprocal action ga-eme ka ajọ omume ha niile enwere install nna nna ha metara ọ ga-etriga ọbọ and you will receive it in multiple fold even beyond your imagination even beyond what you did. Ị ghọtara ya? Mana ọ bụrụ na nna gị mere ọtọnọ ma ngwurube nna gị na-agbara gị afọ gwa na ngwurube nna gị ebe metọrọ ihe ọdịnala ị ga-ekopụtawa isi onwe gị. O nwere ihe anyị na-akpọ agbụrụ m emeghị agbụrụ m gbọpụta na ya bụ mmetọ emetọrọ ihe ọdịnala dị na ngwurube nna gị den ka ị wee sọrọ onwe gị ichighakwana aka ichighakwana azụ n'ihe ọbụla bụ mpụ na ọtọnọ idina nwunye mmadụ idinazi na underage girl na-asa ahụ gị na be gị dịka house help idinazi na nwunye mmadụ idinazi na ya call any of your relative na-alụ ka ọ bụ ị na-achọ onye ya agwa gị Eze-Ana agwago gị ya wepụ aka enwe n'efu na oyiri aka mmadụ maka na ọ bụrụ na ị wepụrụ aka enwe n'efu kama eziokwu na it will attract negativity back to you. Ọ fịara ahụ the amount of ọrụ ị ga-alụ ijikwa na ego iji alụ ọrụ amount of ọrụ ị ga-alụ wee bupụ ụdị ọtọnọ na ihe mmesi o nwere ụfọdụ mpụ na ọtọnọ ị ga-eme mana ị ga-achụ nnukwu aja maka na onye mechazi ụmụ ọtọnọ niile a agwaghị chụọ aja ịchụọ ofu aja chụọ aja na ahụ esi na ịchụchaghị n'ike agwụgwọ ichere aja ahụ ọjọọ ọkụkọ ị chụrụ ọnya ya ebupụ mpụ na ọtọnọ imelụ and ka na-emekwa yes ka na-eme ọ bụrụ solution bụ na ịgba na ngwurube ndị agha ebe metọrọ ihe ọdịnala gị nwa na onwe ha agbawazie mbọ ka ibie ndụ dị mma na ngwa mmadụ bịara na ngwurube nna gị ị na-agbagbu ya for nothing gịnị ihe na-agbagburu ya nwunye nwanne nwoke maka na ọ jụrụ n'ime edinye iwe buru agha wee chụọ tụnyere ya maka na ọnwụ na o meghere okwu ya ị ma akpagbuzi ọkụ ya iwe buru agha na-ebu nwaanyị bịa n'ebije dị na be nna gị agha for nothing asọkwa na onwe nwunye nwaanyị ahụ dara be nna gị na-akpa agwa dị njọ ga-agwa ya ị ga-agwụ ya mana ya abụkwana maka ihi na na-eyọrọ ya ọjụ iji akpagbu ya ịghọtara ya you must correct her with clean hands ịghọtara ya ịbụkwana onye ga-abụ nkịta tara ọgbụ anya gbara ya n'onu o nwere relative gị na-ebi ije kwasaba ya iko yes ma nchikwu ụmụgụrụ ụfọdụ ụmụ nwaanyị na-amolest small children those ị na-eme imesịa ije confession ọkwa ya iche na-agba arụgo gị ma ọ isi ọbara Jizọs kpuchie m ịga ọgbapụta m ṅụrịa gbaghara m Ezinna gbaghara m ibeja akụrụkodo ahụ ife aka n'elu si thank you Jesus thank you my Lord echi mechie onye gwara gị Galatians 6:7 so God can never be mocked. Whatever you sow is what you reap. It's law of karma. Mana ana m agwa nke bụ eziokwu n'ezi asụsụ ọ bụrụ na itigata na asụ bụrụ onye ọdịnala core ọdịnala person you will never plan and do evil against your fellow human being intentionally. Nwanne ibido kwụwa aka gị ọtọ it might not I will not tell you that ibido ọdịnala taa problem ga-ebie taa ọ bụrụ eziokwu but enwere duration o nwere onye ga-awụ bido n'ọdịnala taa bido mewe restitution bido chụwa aja
mewe ọpịpịa dị iche iche iji wee restore wee tie ụmụ mmụọ dị iche iche ndị o mejọrọ, ndị nyenwa mejọrọ, ndị ngwurube nna ya mejọrọ, wee yowa anabe nna ya sị na anabe nna ya ama ajụ wuye n'oyi na onye gbo wuye n'ọkụ. O nwere ebe ọ ya emerụ onye mgbe ọ na-achụ aja niile ọ na-ebupụ ya bụ afọ dịrị mpọmpụ na ọtọ na o metara na nke dị na ngwuru. Gradual 10, gradual 2 ọ na-akwụ debt, gradual 10 ọ na-ebupụ ya ti o nwere ojo ya bụ within weeks of practicing ọdịnala obodo fụwa massive changes. Nwenye ya within months ọfụwa changes, nwenye ya within 1 month ọfụwa changes, nwenye ya within 3 months mass, nwenye ya bụ within 6 months mass. O dependere na mgbodi na ọtọnọ dị n'ụzọ gị that you must pay for. All those trash on your work path must be clean, must be ready, must redeem them. So don't think that you will intentionally kill your fellow human being or fabricate lies against your fellow human being, and you think that by mere crocodile tears you'll be forgiven. Who told you that? It's not true. I will tell you the gospel truth all the time. What I can tell you, ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru ebe emetọrọ ihe ọdịnala, ije na-akpọ ofu onye self-acclaimed man of God ka a bịa na-akpọtọ ndị nna nna gị ha na-asị na ndị nna nna gị bụ evil, demonize their God forefathers, na-efekasị nnu, na-efekasị oyi, na-efekasị whatever, na-akpọtọ ndị okenye. Mpụ na more body nke ị na-enwesara onwe gị. Ezinụlọ ndị lụgoro ọrụ ezinụlọ, ụfọdụ kwụ 200, ụfọdụ kwụ 300,000, o nwere na-agọ mbọsị na ha spend go over 500,000 in consulting so many pastors and the prayer warriors for the ọrụ ezinụlọ. Yet ihe na-ebe ka na-ebe. In fact, o nwere ndị sị na ha alụchaziri nke ha ka njọ. Yes, gị nwa na-ene m anya, gị nwụ ndị sọpọtụrụ ka egbuo ọchị, ka egbuo osisi ọkpụtọrọ ọgbụ dị na ngwurube nna gị ma ọ bụ dị na ụmụnna gị, na onye nwa dị responsible for agaghị n'iru. How far ka egbusiziri how far? O nwere mgbe e mere ụdị ihe dị n'ọfụ na some years back, over 10 years na my village. Taa ndị niile na-akparanya bụ ọtọnọ ha nọ n'ihe mgbu, ụfọdụ anwụnarị, ndị na-anọ nọ n'ọnọdụ echeta ebebe. Ịtara ya ọfụ iji na my village now ikwuo ka eme ụdị ihe dị etu anwa, ndị youth will fight you. God ha abụghị ihe mere ndị mbụ na ndị abụọ. Ihe na-achị kọwara gị bụ bido taa na-agbara gị afọ ihe ọtọrọ dị na ngwurube nna gị, ma agbụrụ mgburu onwe gị, mana etikwa n'aka n'ihe ọjọọ ọzọ. Bido taa na-achụ aja na-ayọ ha doo ha gbara mekọpa, sepụ aka n'ihe ọnụ ọnụ kpọrọ ọtọnọ bụ nsọ ana. Etikwana na mmadụ afọrọ gị maka na afọ gị andana ga-apịawa gị asụ na mgbe oge ruo. Isiokwu n'ụbọchị taa bụ ọrụ ezinụlọ and laws of reciprocal action. Ihe bụ na akwụkwọ ndị ụka ọbịa na Chukwu okike sị na ya ga-eji ajọ omume nke ndị bụ ụmụ, ndị bụ nna cheta wee lụta generation ha nke anọ. Ị chọrọ ịtasị afụfụ a, ụmụ ga continue, ụmụ ga continue, ụmụ ga continue. Ị chọrọ ya? Why can't you live a worthy life of emulation? Kụziere ụmụ gị na ọdịnala bụ ụzọ ndụ. Ọ bụrụ na ị kụziri ọrụ ha, believe me, ị ga-agbasịa mbọ niile ị na-agba. Tomorrow they will call you demon. Understand? They will never give respect to you because you did not teach them how to give respect to your ancestors. You got that? What goes around comes around. I'm telling you, better from today. Ọ bụrụgoro na ihe imelụ bụ to clear mess. Ọtọnọ ndị nna ha meta na ngwuru na ọtọnọ nke gị nwa na onwe meta na ngwuru, nọọsụ ya bụ ihe mere achieve. So ka ị ghara ịhapụrụ ụmụazị burden, ihe ha hapụrụ ha financial burden, ị na-achọghị ịhapụrụ ha spiritual burden. Ị nọkwa ya? Ihe na-achị kụwara ogo bido kịta kwụba ọta, gosikwa mwute na maka mmetọ imetọrọ ihe ọdịnala na mmetọ imetọ na alụ imekọtara. Yoruba maka emereghị ebere, chụba aja mgbaghara mmehie, na-achụ aja.
ichekwa na so mgbe dibịa gbatara n'afa. Yes, ịma na o nwere oge dị na nwatakịrị ma ọ na nwere oge ịmụsa nwatakịrị aja aghọ ma ọ nwoke ma ọ nwaanyị. Ị na-eche ka dibịa gbara gị afa gbatara na arụ dị n'ụzọ ọkụ ya. So ị mara na arụ dị n'ụzọ gị ga-awụ negative energy na onwe ya na ọ ga na-egbochiri gị ihe ọma. Iwere aka ọgbachi onwe ụchụ ị chọwa onye ya ekpepụta gị ọkwa ihe ị na-achọ. Ịma onye ị ga-eji aka wee kwupụta n'ime chọrọ na ọ dịghị mwute na ọzọ ama emezi ka e wee yọwa ndị ana yọwa ndị ichie ha biko ha mere gị ebere ka o wee gosi meka ọpa o wee gosi na imere obi ebere ka e wee chọwa ụzọ a ga-esi wee gbaghara gị. Ha nyegoro gị ntaramahụhụ. Ọ bụzi ihe a na-akpọ symbolic redemption. O nwere ihe a na-akpọ symbolic but ije na-agba some of the video m mere last year ị ga-ahụ ebe m kọwara gbasara symbolic redemption nke bụ eziokwu na whatever you sow must come back. But ọ bụrụ na mgbe those bad things you have sowed in creation, by the time they will return back to the originality, to the origin, bụ gị nwa. Now let it be that you have turned a new leaf, that now na ị na-amịzi mkpụrụ dị mma maka ichigharịa mgbe ahụ ị turned a new leaf in the spiritual consciousness, you are no longer standing at that particular position. Now ka nkọwa ka esi ghọta ya. Mgbe ị na-enọ na ime ihe ọjọọ na-eme mpụ na ọtọrọ ọnọdụ ka ị nọ na medium wave, mana mgbe ị bidoro mebe ihe dị mma izi either na ịnọzi na FM or ịnọ na short wave, ichenji ya na radiation ya generation echenji. Achọrọ m ka use ole man language. Adịm ala ka ụgbọ na nna akụzi gbasara spirituality. Adịm ala ka use technical language. Yes, I have read a lot of books. So what you will do is like you have moved to another frequency. So when the radiation, the punishment starts returning back to the originator, you are no longer standing at that particular frequency in a way committed the crime. Therefore, to justify the laws of nature, what you will receive is what is called symbolic redemption. Example, n'igbu onye kwesịrị ka aka ọtụọ onu maka mpụ na ọtọ n'ime na ikwesị ọdị dị ndụ n'ụwa for one bit na ọ bụ na law of karma jedoro gị n'ọnọdụ ọjọọ ga ihe ọ ga-emesi nwere ike onye enwe accident ma ihe mee onye anwa ma ọ ị na-esi na kitchen ka ọ tụọ aka gị mistakenly ọbara apụọ. That ọbara apụrụ nụ bụrụ ihe eji wee redeem what would have igbu onye anwa ma ihe nwere ike imebu kọtụ onye ahụ nnukwu ọbara apụọ ya n'ahụ emerụzi obere ahụ ka e wee redeem because they are na-eburugo a new person in spirituality. Ị ghọtara ya? Maka ndị na-asị God punish you, God can never punish. Why you belittling God? The God Almighty, the unmovable mover, his radiation, no man can stand his radiant grace. Nobody, no man can do that. The omnipotent Chukwu Okike Abịama. Nobody will stand his radiating power. Do you know what happened? Ọ nọ na-anara otito n'ebe ọ nọ ihe niile ekene ya. You ghọtara ya? Now, what is happening is that na-enwego laws of nature okego ọrụ eke ndị angel nke ndị ọbụọlụ ha ịkwụ mmadụ ụgwọ in his own coin. The law of karma, the natural forces of nature. Ọ bụ ọrụ ya return whatever any man sows, whether good or bad. Understand? So all how are they in charge in the return whatever bad you sow is laws of nature. It's no longer the duty of Chukwu Okike Abịama to be punishing people from Katangola to Newman to Abakaleke. You got ya? Chukwu Okike nọ na his throne na-eri otito. Ọ bụgoro na ị na-achụli aja ndị na-achụli aja nọ. Ị ghọtara ya? Ndị angel nke ya ndị ọ bụ ọrụ ya ide ebu otito na-ebugara ya ndị ọ bụ ọrụ ya ide ahazi harmony, maintain harmony in creation.
ndị ọ bụ ọrụ ha ime ka ihe niile ekere eke na-eto Chineke otu Chukwu ha kere n'ike ha na enwere ndị anjelu nke Chukwu ndị ọ bụ ọrụ ha ije na-ezi ozi ọma, ndị na-ebute ihe ọma, ndị bute ihe mkpọrọ ndị bute na-alụ ọrụ n'Ugochi tubelu na tempụl otu Igba na Ijele oge na nwunye mmụọ na-eweta ihe ọma dị iche iche. Na ụmụ ndị anjelu nke Chukwu ahụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi ọrụ ha bụ ime ka ihe ọma na-aga. Enwere ndị ọrụ ha wụ ịpịawa azụ dịka ihe ji na nchegbu. Enwere arụ mmụọ ndị otu na-eje Chukwu Chineke na mmadụ ozi ndị ọrụ ha arụ ime ka ihe ọma na-eme, na ndị ọrụ ha bụ ime polisi ha nwee polisi mara. Onwere ndị ọrụ ha bụ ịtụ mmadụ nga imeta return ọrụ ya. Ịma etu a esi wee nwee the governance of earthly governance, nwee polisi, nwee judge, nwee army and this and that. Etu a ka esi nwee ndị angel nke Chukwu. Fact, earthly governance and system of governance on earth is a prototype of what is happening in the spiritual. Fact, human being and earthly governance learn from what he has. So enwelu ije zuo ori na Ọnịcha enwude gị ọ bụrụ onye isi ala Nigeria ya discipline gị, mana enwego law enforcement agency ya pass through display na gị ọnwụ na decide ije nga ịghọtara ya. Etu a ka ọ dị na spiritual hierarchy. So enwelu ndị bụ ọrụ ha bụ ịkawagha azụ, yes, na ịnụcha okwu a wee jụ na ime echegharị, ịghọtara ya. Abụ echefukwa na mba onyeisi mgbasa ozi ọdịnala Igbo. My mission is ka ndị Igbo bidokwa bibe ndụ dị mma. Kwụsị na efu onye ọtọnọ nọ na vileji adị eje ụka, ọ na-egbu mmadụ, na-eme mpụ na ọtọnọ, na-aghasara ndị mmadụ enye ule isi na onye ọdịnala. Ọ bụrụ eziokwu. Ezigbo onye ọdịnala na-asọ nsọ. Ana m ekwu ma isi na iwu onye ọdịnala mana ịda asọ nsọ a na ị na-edina nwunye mmadụ yo mago ịbụrụ onye ọdịnala. Kedu ịbụrụ onye ọdịnala ma ịda asọ nsọ a ịma na nwere ihe ịbụrụ ihe o self acclaimed onye ọdịnala. Ezigbo onye ọdịnala asọ nsọ ka this gross material world bụrụ a living place for spiritual maturity. Ịkpachara anya mejọ mmadụ ka i wee ike wee kwụwagoro ụgwọ ọtọnọ iketara oke, maka na you are born in the family you are born today is not by mistake. Yes, your previous earthly, then go check ihe nkuzi gbasara reincarnation, your previous earth life and other things, the norms, the trends that surround you necessitated why you were born in the family you are born today. Don't you know? The whole thing is just by suddenly you are born. No. Whatever that surrounds you and where you are born today is either is by choice for a reason, or is what you merited. And that's what we are allowed to experience in this particular earth life. That's why you were born in the family you are born today, and circumstances surround you. Don't be saying, why is it that you're not a rich man or you're not a prince? So if you want future tomorrow, work it out for today. I don't want this video to be too long. I'm saying Eze-Ana. Eze-Ana for people who does not know. Or maybe one day can video for the first time. Abum Eze-Ana Ugochi tubelu Oraifite Adama na Akwalo. Abum dibia. Bụrụ onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Onwe ajụjụ ọ bụla inwelu n'ihe a nkọwara taa gbasara family liberation and laws of reciprocal actions. Now send message to my WhatsApp number now. 08057837672. Ma ọ bụ na nwere ihe ọ bụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, site m ozi, aga m enyere gị aka. Ya gazie n'ọfọ.